Good evening, sir. Good evening, my brother. Ndị enweghị ka anyị bido na-enweghị. Mbamba ororo nwata okwoji temagụ. Ndị nwere ịgwa anyị ya na-eme nta. Ihe anyị na-eme taa bụ na achị ọbịa hụrụ anyị chọrọ ime mmanya ime ndị mmadụ ntakịrị ka ha dịkwa hapi. Ụnụ hapi bụ eji anọ n'ụwa. Ịghọtago? Ọkwa egwuregwu. Ịghọta mekwa mmanwụ tawa nke adakwara nwa nkịta ihe nwa nke dakwara nwunye nwa na-adara nwunye gara ga abịa abụghị ike. Ọ ebe anyị nọkọta asị ka anyị mee elu ka e were bekwara n'ime onye ihe bụ anyị Krismas ka anyị nọ. Krismas bụ a na-abịa. Krismas ka anyị na-abịa. Mmemme bikwa a na-eme. Onye nwụrụ a na-emere. Ihe niile na-eme eme anyị ka nwe ete ewu anyị kata awụ ọkanga anyị ka abịa ogbu anyị ka abịa ihe niile ka abịa achụkwu nwe na-eji etete ọ na-awụ aṅụrị bekwa a na-enwe. aṅụrị anyị Daalụ. Daalụ.
I'm